Action. Ọkwa ekwe dike n'ọgwụ olu ụbọchị ọgwụ ata ụta ọma weke ya ife uwe mere ike ya ijele potential your elephant umbrella let me fire to your banana leaf do decoder the DSTV okwu anchikwu kịta abụrụ okwu ụmụazị okwu okenye gbasara vidio m mee last Ezenwanyi Ogbanja gba ọtọ onye nchọ ka m kwuo die ka ihe bụ ihe anchikwu agwakwa m na ọ bụrụ okwu ụmụazị na ọkwa okwu okenye o nwere ihe nwaanyị a okwu nwaanyị a sị na Jesus Christ bụ ihe nwee ike eziokwu agbaghali agbaya all power belongs to Jesus Christ but one thing nchọ ka ntọta ndị mmadụ uche bụ na famalụkwa that before ụka abịa we Africa, we Igbo, we have already have our own culture. And they ask you what is culture? Culture is people's ways of life. Because so now as we quote the thing, or the car, ngwongwoni on a leba useless. On a lodge eba, I judge a pepele. In agent, on a emblem, I implement traditional marriage. Always is something so on a leba for being the one a Jimmy on a laka, I need chozo. So, Imagono we correct. Maka people, if you have our culture, useless thing, or Brazilku. Because you know, the good over feel like you know, when you're basalking a culture, the older you get, the closer you draw to your culture. Yeah, but Omenala and yeah, be fine name. Always see some commenting flavor. They cannot balance our culture. Can only see. Oh, why kobo? Okogon koji bolongwai. If you don't want to be 18 years old, no, or wale I say all power belongs to Jesus. Yendi Igbo cancel ba jogu. Igwo ogwu na alụ mmadụ ihe ya n'ike. Igwo ogwu na alụ mmadụ anị ya. Igwo ogwu ka onye ji ya ụgwọ chefuo ya. Igwo ogwu ka iweli ife na abụrụ nke. Igwo ogwu ego. Oya biye na abụlọ Igbo culture, ọbụla Igbo tradition. Oya nwa biye aka nsolo. Anọkata asị na mmadụ butere oke ite na oke ibobo na-agbanye ego. Na mmadụ ejebute oke ọbala tule. Oya biye ndị Igbo, oya biye anyị megide na ana Igbo. We don't do juju. But anyị nwekwa our own culture. Ị na-ege ntị? Unu adịsịna na-agba mgba with ụka na tradition ihe no sense lapụka chukwu wele aka ya George ya ụka na tradition unu adịsịna na-elekọ ife niile na-aba ọnụ na ọ bụrụ ofe ife. Okay, now let me tell you how smart ndị fada dị. Ị na-ege ntị ge ntị. Enwe nnukwu ihe na-eme n'ụlọ ụka achọba parish priest bụ onye kachasị diblu old na that ụlọ ụka. Ime ihe ya eme ewele ọjị nye ya okpu ahụ eji chie ya fada okpu ndị nze anwa owele ọjị mee gịnị okpe ekpele okpesi onwe ide mmiri na ebe a onwe ya abata ete onwe nna obi ụmụ oji bịa na ala na ya aka ọjị ọbụla ụka kụziele efia. This is our culture. On the father can now wait to tell you how smart father. Enwe caution ka anyị unu ebuzinu andon da na ebu ka n'isi na aka dị very wicked ofa na emegbu nwa made fa ofa na dị street emesia mo nweli efa ya ejeta oya ka nji we hit ndị a na ebu ka n'isi ndị a na eme church na ejigbu fa na dị extremely wicked. I just want to tell you that we have our own culture. Why is not Jesus Christ be enwe power kalisia ihe niile ọ dịzi aka ihe niile ngwongwo niile ọ na-ele dị useless. Onwe some many things anyị nwekwala ebe anyị na-eji our own culture. Ejel m nwa ike mmazele ọzọ ọ culture ka ọ bụ. Elu ebe asị yipu akpụkpụ ya yipu akpụkpụ na nke abụọ dị bende. Ị na-afụ ndị Niger Delta fa mụọ nwa fa atụba nwa na mmiri nwa ase ite n'elu mmiri is their culture. Ị na-afụ ndị South Africa fapụta fa na-agụ onwe egwu fa na-adị na-agụ tọm ụtọ ụgbọebula ala elugule ejele anọkata fewenye ukwu enu pịa ike naanị igbo mgbọtọmgbọm anọkata ebunye ukwu enu so ike naanị ya na-esu m n'obi si nwaanyị ndị ama nwere ike afa na-asụ naanị jesuo ya ụmụazị be anyị nọ na South Africa ọ dị akọshọ ike anwa ama mgbawa ifunugo emekata ihe na South Africa ike agbawa ọ dị be ndị
I like ka a na-atụ soft nyash naanị soft nyash ịma ya n'ife ọ bụrụ pọtọ si na-ekwu okwu arụmanị ọ bụrụ onye ka m ji wee si n'okwu okenye. There is something we call culture. Mgbe ị bịa sekpula anị bunye dị gị mmanya ọ culture ka ọ bụ ụmụ ife a ka a na-agwa gị ịgbanye mmanya na calabash nke a bụ ọdịbendị so na mmadụ na-eme culture. Ihe jikwubi ya bụ na nwaanyị a na-ele ihe gbasara culture maka onye ahụ o kwuru dị okwu so kọmentị m na-afụ ebe a na-arịfrezi na ihe niile dị ebe a rubbish so fa na ọjị dị ebe afọ. Anyị nwasị gị bụ ndị Kalik na ọ bụrụ na a sị na ọ bụrụ ka ihe si dị na aka iji ọjị na-anata olili no Kalik ege ntị. So ihe anyị mabidoro bụ ịgwa ajọ ọgwụ ịna mmadụ anị ya ka tijebute oke ite ị na-force nation. You are forcing what does not belong to you. Oya ka si na ọka correct ya let me correct the misperception maka nwaanyị ka ọ bụ ọkọgo nke o jebolo nwaanyị onwe ihe ọma ọrọ bute ngwongwo le ngwongwo ịjụọ ya some things dị ebe a she don't know. So unu alakọzi na Jesus Christ adịmala ike abịa na peji m ka a na-adọyasị nenụnụ m anya ka unu fụ na m achọrọ okwu n'ụka na ike okwu adịrọ m ka adịmala ike ka a na-adọyasị anything nkwankwa aka araikrọ m ya okwu na-adị na-afụ mmadụ drag am nnesi onye ahụ anya nlecha yala onye a na-agba nkịtị ọ bụrụ na m enwere ụmụazị mma asị tinyelu na onye alụ butelu m hụ n'ike okwu adịrọ m onwe ihe ebe eji ihe niile ahụ eme so it can only get better. Ọ bụkwa n'ilu gị chi ọzọ nata village unu bịa chi ọzọ ọ bụ n'ilu go ichi ọdụ ịnata kpọta nwunye ga-abịa chie ya ọdụ ọgbala ihe a na-agba n'aka yili ya na nwunye m ya emekwa ihe niile a ma ụmụ m ma m echisikwa ọzọ na ife niile na-eme asa onye Igbo ịghọtago ma ọ bụkwa na mma anụ nwaanyị mụọ nwa maka ọ dị m ka m efu kwụsị na Bible ka ihe na-ebe ya it can only get better.